Good morning, everyone. Good afternoon, good evening, wherever you are. Ụtụtụ ọma nọ, ndị nke m. Eji m n'aka na unu bọrọ chi tata nke ọma. Eji m n'aka na unu tetelu ụla tata ọfụma. Ya dịrị gị mma, gị bụ onye ọma na-ege m ntị. Tata bụ ụbọchị ahịa orie ma mma. Orie dịrị anyị mma n'ụbọchị tata. Orie wetara anyị ihe akụ na ihe enwe. Orie wetara anyị ogologo ndụ na arụ isi ike. Orie rete ọganiru n'ụbọchị tata. Orie rete nnwere onwe n'isi gị n'isi m n'ụbọchị tata. Ya bịa gazielu gị. Cheta na onye na-anụ onu ya bụ eze nwanyị ọma mmili Ochendo. Ebe isi anụ onu m bụ Okija Ihiala Local Government dị na Anambra State. Lotakwa na ọ bụ otu akara ekwentị ka m nwere na WhatsApp 08186113606. Ya bịa malụ gị mma n'ụbọchị tata, ọmaka ma elu gị. Gị bụ onye gboo Igbo, ya dịrị gị na mma. O nwere ihe m chọrọ ka anyị kwuo n'ụbọchị tata, ihe m jiri maka ya bịa n'ụbọchị taa ka anyị lụtụ ya aka ọsịsọ. Ihe a na-akpọ agwụ. Ihe a na-akpọ agwụ na-agbagwoju ụfọdụ mmadụ anya. Mgbe ụfọdụ ndị mmadụ na-ajụ m, agwụ ọ bụ chi? Ọ ya bụ chi? Agwụ ọ ya bụ chi onye ụwa? Kedu ife bụ agwụ? Gịnị bụ agwụ? Na ya bụ ihe na-agbagwoju ha anya, na ha ghọtara ihe a na-akpọ agwụ. Ihe a na-akpọ agwụ bụ agwụ. Agwụ bụ mmụọ so gị were bịa ụwa. Mmụọ soro gị wee bịa ụwa ịkwado ọdịmma gị. Mmụọ soro gị wee bịa ụwa ime ka ị chawapụta, ime ka ị dị iche. Adịmiche gị, nke m dị iche. Ihe gbasalụ gị, ọ na-agwụ gị ka ọ dị. Ọ dị n'ọnụ oyibo asị nọ energy of creativity. Mmụọ so bịa ụwa ịkwado gị n'ihe ị na-eme. Ị na-azụ afịa, ị na-arụ ọrụ aka, ị bụ dibịa, ị bụ eze nwanyị, ị bụ onye nkụzi, ị na-enye mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Agwụ gị bụ the creativity. Onye a bụ ihe na-agwa gị what to do. Agwụ gị a na-agwa gị ihe ị kwesịrị ime. That's your business in a package. That your business packaging. Usoro isi eme nke gị. Ntu isi eme nke gị. Ntu isi alụ nke gị. Ọ agwụ gị ga-akwado gị. Agwụ gị bụ ihe a na-asị gị package goods gị like this. Iwepụta nke gị nke ga dị iche. Asị ha na package na amaka. All your energy of creativity, that spirit of creativity dị n'ime gị bụ agwụ. Ọ ya na-enyelụ gị aka ime ya ntu ahụ. Agwụ dị mkpa rie nne na ndụ onye ọbụla. Agwụ dị mma na agwụ so gị. O nwere ihe ọjọọ dị na ị nwere agwụ. O nwere ihe ọjọọ bụ na ị bụ onye agwụ. O si ka isi mee agwụ gị. Ọ bụrụ na ị na-ene anya na ndụ gị, fụ ka ihe si aga n'ebe ị nọ, fụ ka ndụ gị si dị, jee n'afa ka ị jụọ ese ka ị malụ ma ị nwere agwụ. Ebe mpụta ife agwụ na-egosikarịcha onwe ya, ebe agwụ na-akakarị egosikarịcha onwe ya bụ n'ebe ego dị. Ị bụrụ onye na-agba mbọ n'ihe dị n'ego, ị na-achụta ego, ego ga na-aghanarị gị. Ị na-akpakọta ego, ego ga na-aghasa. Ịnọkọta ị na-asị onwe gị na ị mara ihe gị na ego na-eje. Ịnọkọta ụfọdụ ga-asị gị na ego fadị ka ọ na-apụ n'ikuku. Ụfọdụ ga-asị gị na ha gụchala ego a ọ dị 10,000, ha edebe dị ego ha bịa ọzọ ọ dị 8,000, ọ dị 9,000. Ọ agwụ. Jụọ ese n'afa ka ịmami agwụ so gị, ka ị nwere mmụọ agwụ. Ebe ọ na-akacha akpasa ihe bụ n'ebe ego dị. Ị bụ onye na-alụ ọrụ oyibo, agwụ. Ị bụrụ onye nwere agwụ, ị ga-afụ agwụ ga na-akwanye gị na nsogbu. Ị na-arụ ọrụ bank, ịnọkọta akwanye gị n'ụgwọ, ịkwụba ụgwọ iriro.
agwụ ije n'afa ka ịma na ị nwere ihe a na-akpa agwụ. Ọ bụ na ị nwere agwụ idozie agwụ ga-adị mma ịgaba n'iru. Agwụ nwere ike ibu gị mkpasasị anya dịka onye dibịa, dịka onye eze nwanyị. Ị na-eme processes na restoration gị, ị na-aga na process ka ị restore yourself back to your roots. Ị ga-restore agwụ, ị ga-etinye agwụ na ị ga-eme agwụ gị. Ọ bụrụ na ị mere agwụ maybe n'ime na onye ụwa, ime na ndị otu, ị bụrụ onye agwụ so, ọ bụrụ na ị mere agwụ gị ka ga na-enwe mkpasasị anya. Agwụ nwere ike ime gị na-akpa agwụ ikwesịrị ka ịkpa dịka onye dibịa, dịka onye eze nwanyị. Agwụ gị doziri ọ nwere ike ime gị ị na-akpa agwa bụ ikpe anya, a na-asị onye na-akpa agwa ọ bụ onye dibịa, ọ bụ onye eze nwanyị na-akpa ụdị agwa. Agwụ gị nwere ike ime gị dị wayward. Ọ na-emekarị n'ebe asị na dibịa na-achụta nwaanyị maọbụ na ndị eze nwaanyị na-esota nwoke, emeziri agwụ gị ọfụma. Agwụ ga-eme gị na-ekwu okwu ikwesịrị ka ikwuo. O nwere ụdị okwu ikwesịrị ka o si n'ọnụ gị pụta. E nwere ụdị egwuregwu maọbụ okwu ikwesịrị ikwu. Agwụ gị meziri ọfụma nwere ike ime gị nọkata ikwube etere ose, ikwube ajọ okwu, ikwube okwu ekwesịrị ka ikwuo. Agwụ gị doziri ọ nwere ike ime gị dịka onye dibịa, isi na nwaanyị nke ịba na nwaanyị nke ọzọ, asị na ọ ka ndị dibịa si eme. Cheki ya agwụ gị ma ọ dịkwa n'ụdị agwụ gị ọnọkwa ọlụ ọnọzitekwalụ. Ị bụrụ onye eze nwaanyị, ọ bụrụ agwụ gị na idoziri ya ọfụma, ọ ga-eme gị isi na nwoke nke ịba na ọzọ, ma ị bụ nwaanyị nọ na di, ị bụ nwa agbọghọ, ọ ga-eme gị dị wayward. Ị na-ebi yali aka, isi na nwoke nke ịbanye na nwoke ọzọ, isi na nwoke nke ịbanye na nwoke ọzọ. Enwere ike sị na ụmụ nwoke na-eme gị promise and fail, na nwoke bịa n'ụzọ gị na ọda n'udo. Cheki emi nwere agwụ. Agwụ ga nwere ike ime gị onye gị na ya dere na mma tata, echi niile okwu na ụka abịa na ya. Agwụ ahụ akpakai gị atị ofu ihe ga-abịa atịsị ya, a na-agwa gị na gị mere omume dị otu a, ị na-ebe akwa na-asị kedu ka o si bụrụ gị mere ihe dị ntu a. Agwụ dị mkpa. Na ị na-eme your restoration, restore your agwụ, gwa n'afa ka ị mara na ị nwere agwụ. Ndị ọ dịlị, ndị nwekarịsịrị oke n'ọlụ, ndị nwekarịsịrị ihe ha ga-emelụ gị n'ebe agwụ dị bụ ndị ikwu nne gị. Agwụ ọbụla ị mere ma onye ikwu nne gị anọrọ ya, ma ndị ikwu nne gị adịrị involve, ọ bụrụ agwụ ka ị mere ihe a. Ọ bụrụ na ị bụ onye dibịa maọbụ na ị bụ onye eze nwaanyị maọbụ onye nkịtị, ọ bụrụ na agwụ dị gị n'arụ na ị nwere agwụ, ndị ikwu nne gị ga-adịrịrị involve. Nke a bụ iwu, ma ha na-eje ụka ma fada eje, ma fa bụ ndị ụka maọbụ ikwu onye asị hei na ha mara ihe ị na-ekwu, ndị ikwu nne gị ga-adị involve. Ị bụrụ nwaanyị nọ na di, ebe ị ga-alụ agwụ gị bụ n'ezi di gị, na be di gị ka agwụ gị ga-adị. N'ezi ebe ihe nụrụ di ka agwụ gị ga-adị. Ị ga-eje n'ikwu nne gị je gwafa, ha gụdolu gị ka fa si eme agwụ, ha gụdolu gị ihe a ga-eji mee agwụ. Mbọsị ị ga-eme agwụ gị, ndị ikwu nne gị ziri ga-abịa. Ọ dipendị ka isi kwado ya bụ emume. O nwere nke a na-eme tinye bọs, ndị ikwu nne gị ewelu bịa. That day ha na-abịa nwere ihe ndị ha ga-ewetalụ gị. Ha ga-ewetara gị mgbọrọgwụ, wetara gị mkpa akwụkwọ, ha ebuolu gị ụkpa mkpọrọgwụ, ewetara gị mkpọrọgwụ, wetara gị mkpa akwụkwọ, wetasielu gị ihe dị nke onye na-eme nke onye na-eme, o weti ya onye na onye. Ndị agwụ ibe gị, ndị agwụ kpakọtagolu, ndị bụ fa na-eghe anya, ha gwa gị ihe na-eme gị, ọ natara chi. Ihe na-esi mkpa isi bụ n'ọbara ka ọ dị. Ndị bụ ha na-akwụkwọ anya, ha gwa gị ihe ọ na-alụ. Onye ọbụla banye ebe moto, ndị agwụ that day fe jelu bịa na be di gị ebe ị chọrọ ịdọtụ agwụ gị dịka onye dibịa ma onye eze nwaanyị. Ọ bụrụ na dibịa ka ịbụ, fa bịabe nna gị. Ọ bụrụ na onye eze nwaanyị na ịnụ na di, ha bịabe di gị, ha bịa agwa ebido mebe mmemme ka esi eme agwụ. Adọtuolu gị ezumezu agwụ, agwụ nwoke, agwụ nwaanyị, agwụ ikwu nne, agwụ be nna. Ọ ya bụ ezumezu agwụ ga-abịa hiri. Ị na-ekwu ekwu, ọ na-eme eme, ibido gaba n'iru. Ọ bụrụ na ị bụ nwa ikolobịa, ị nara eme dibịa, ị nara eme eze nwaanyị, mana agwụ na-eme gị, ị na-agba mbọ, a na-agasa mbọ gị, ị na-agba mbọ ga dị ka ada agbụ ya agba, mbọ ga na-agasasị. Ijekwu ndị ikwu nne gị, emelụ gị agwụ, emelụ gị okuku agwụ. Okuku agwụ a na-agwa gị, ị ga-ebu ya jee mba,
ị ga-ebu ya je nwa ebe ibi, ị ga-ebu ya je nwa ebe ị nọ na mba ọbụla ị nọ. Ije ekwu ndị ikwu nne gị, ha gwa gị ka ha ga-esi melụ gị ya. That day ha gwa gị ihe ị ga-ewetasị, ị ga-eweta ọkụkọ, achọrọ iji ewu mee ya, iwe jee iwere okuku ahụ ije. Ndị ikwu nne gị akwadolu gị okuku agwụ. Ị ga-ebu okuku agwụ gaa jee na mba ọbụla dị iche iche ị nọ, na okuku ọnwa ka ị ga-esi na-efidi agwụ gị. Ọ bụrụ na agwụ gbakwutelu gị, ọ bụrụ na ị nọrọ nso, na ị nọ na mba ofesi, ị nọ abroad, ị na-ebetela aka, mana agwụ a benitego, agwụ ebinte gị na gị ihe, obinte gị kpasasị ihe, maka ka o si ebido onye abụrụ ka o si ebido onye. Ịchọpụta na agwụ gị ebinite na osenyela na ọ gasasịba n'ife ị na-eme. Ị na-alụ ọlụ mmụọ dịka ide alụ, ị na-eme ọ dịka ide eme ọdịnala dịka ejuna ọkpụlụ okiriko ya, ka ị na-emechi onye ụwa gị ime na ya. Onye ụwa gị nwere ike ọ bụ na o bu agwụ wee bịa, agwụ agbaso gị. Ọ bụrụ na ị nọ mba ofesi chọpụta na ihe na-aghasara gị, na onwe na ka ihe dị, na agwụ akpasabara na gị ihe, ime ihe a na-akpọ ekwere m agwụ. Ekwere m agwụ. Ekwere m agwụ a ọ bụ gịnị? Ekwere m agwụ bụ ama m na agwụ so m, aga m alụ mmemme, mana ka unu dofogodi m arụ, ka unu rasịalụ m iwe, unu wetuolu m obi, ka m bịa obele oge na m na-anata, ka m mee ihe dị ntu a kwesịrị ka m mee. Anọlụ saịdị a meelụ gị ekwere m agwụ, ọrụ aga aka, iwe kpakwata onwe gị, iwe dozie onwe gị. Ife ibido kpatawa ego na mba ahụ nọ, mbọ gaa na-adị mma, ibido kpatawa ego gaa na-aghasa, agwụ ahapụ ịgasasịrị gị ego. Agwụ ga-eme gị ọ bụ na gị na mmadụ bi na ọ na-esi na ọ na-ezugo oshi, obido na-eli gị ego mmụọ, ọ na-ezugo oshi mmụọ. Onye ọ dịla imelụ gị agwụ bụ dibịa nwoke. Dibịa nwoke, nwaanyị adịghị emelụ mmadụ agwụ, ma ịbụ eze nwaanyị, ịbụ agbala nwaanyị, ụdịrị nwaanyị ọ sọrọ gị bụrụ, ịbụ ajalagba nwaanyị, ụdị nwaanyị ọ sọrọ gị bụrụ, ịbụ eze nwaanyị, ịma mmelụ mmadụ agwụ, ịma nsị mmadụ bịa ka imeli ya agwụ. Nwaanyị adịghị eme agwụ. Dibịa nwoke ga-anọrịrị ya. Ị ga-akpọ dibịa nwoke, ọ dibịa nwoke ka ọ dịrị ibuturu mmadụ agwụ. Ma ekwere m agwụ na ihe niile, ọ dibịa nwoke na-eme ihe dị n'agwụ. Imesi agwụ ga ifu na Chidimma ga-adị n'ihe ị na-eme, ụzọ ga-enwe ike gaba agaba, ndụ ga-achịkọta ọnụ. Imere agwụ nwere ike ịchụpụ ibe dị, agwụ nwere ike ime ga amụta nwa agbafelụ. Ị na-akpa agwụ ekwesịrị ọka ịkpa. Ibulu dibịa, ibulu onye eze nwaanyị, ọ bụ na agwụ ga-adịrọ installed very well, na-emezuru ya n'usoro esi eme agwụ, bụ zuolu gị agwụ ga-anọ n'ọlụ. Ibido na-akpa agwa mkpakaị, ibido na-eme ihe mmekaị, ị na-eme omume ekwesịrị ka ime, ị na-akpa agwa na-ekwesịrị ka ịkpa. Agwụ bụ ezigbo ihe. Agwụ gị na faso ga-agwa gị na mmadụ bịalube gị, ị na onye ahụ anyị mara ihe o ji maka ya bịa. Ị na-edibere, nwere ike ịchịghabere afa, ịgbabere onye ahụ afa. That spirit agwụso gị, ị na mmadụ anyị gwa ihe ịmalụgo n'obi gị, ịmago ihe bụrụ onye a wee bịabe gị. Agwụ na-eme ya. Agwụ idoziro nke ọma nwere ike ịkọstụ gị nnukwu ihe. Ihe nwere ike ọ na-eme gị si na ndị nna di, ihe nwere ike ọ na-eme gị si na nwanne di gị na-egbu gị, maọbụ na ọ bụ nne di, maọbụ na ọ nna di, ma ọ nọ agbata obi. Ịmama na ọmụmụ agwụ so gị, ị kwesịrị imedo ya, o bunie gị enu. Imezi agwụ gị ọfụma, o wetelu gị ihe ọma. Imezi agwụ gị ọfụma, o tube gị ugo. Agwụ bụ ezigbo ihe. Agwụ bụ ihe dị mma. Na-eje n'afa ka ị na-ajụ ese. Onye na-eje n'afa ihe na-adị eme ya, onye na-eje n'afa ihe adị emebinarị ya. Ije n'afa, afa gwa gị na ị nwere agwụ, gbakọọ onwe gị ọfụma malụ nke ị chọrọ ime, ka ị ga-esi mee ya. Ị bụrụ na ọ dibịa, ị bụrụ eze nwaanyị, ị ga-arụrịrị agwụ gị alụ. Agwụ gị adị n'ezi, ị ga-arụ ya na aja. Ọ bụ na ị nọ na di na be di gị, ọwụ na ị bụ nwa agbọghọ na be nna gị, ị ga-arụ ya arụ. Ị ga-ebutu agwụ gị, ezumezu agwụ gị n'ezi. Ị bụrụ onye ọ bụrụ na ị na-alụ dibịa, ma ọ na ị na-alụ eze nwaanyị, mana agwụ na-enye gị nsogbu, jebe n'ikwu nne gị ka e nweelu gị okuku agwụ, ka i bulu agwụ a wee jebe ebe ị nọ, nyebe agwụ gị nri ka ọ dịrị gị mma.
ibulu onye nọ mba ofesi ọbụna agwụ gị esinye na agwụ gị bidogo na-emebili gị ife mee ekwele m agwụ ka rudo gị ka dị mma. Ọ ihe a ka m bịara ka m kọwalụ gị. Tata bụ ụbọchị Orie, ya bịa dịrị gị mma n'ụbọchị tata. Ihe ọma ma elu gị n'ụbọchị tata wee dịrị gaba. Ngwa iji eko ya akwanarị na gị. Ọ bịala egbu gị ya gbuo onwe ya. Onye isi gị na-awa aja jiri nke ya chụọ. Ọganiru ka m na-ekpelu gị n'ụbọchị tata. Ọfọ ọma ka m na-agọ gị. Ọfọ ndụ, ọfọ arụ isi ike, ọfọ ego, ọfọ nwere onwe ka m na-agọ n'isi gị n'ụbọchị tata. Chetakwa na onye na-anụ onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ onu m Ọkịja, Ihiala Local Government dị na Anambra Steeti. Chetakwa na ọ bụ otu akara ekwentị ka m nwere na WhatsApp 081-861-13606. Ya bịa malụ gị mma n'ụbọchị tata. Ya bịa dịrị gị mma. Biko inweta vidio ma ishia ya biko. Ka ị na-eme nke ihe na-ejelu m ozi jeelu gị ozi. Ihe na-arụrụ m ọrụ ya rụọ ọrụ gị ọrụ. Ya bịa dịrị gị na mma. Ọ natara chi gị mmadụ apụghị ịnapụ gị ya. O si na chi gị bịa ụwa mmadụ apụghị ificha ya. Ya bịa mara gị mma n'Orie tata wee dịrị gaba. Ya gazielu gị. Anyị ga-afụkwa n'oge ọzọ. Daalụ rinne. Ya gazie. Daalụ.